mụ na ama m na nke ikpeazụ adọsara mma. Ofu nwoke kpọrọ m wee sị m na nwunye ya megheli arụ nwaanyị amanya ụla since ha bịara obodo oyibo. Ya mụrụ ma nwaanyị ọ na-achọ ka ọtụ ọnya nga n'obodo. Akwa ịghọtago. Ya mụrụ ihe ya ma edisa umeanụ, ya mụrụ ihe ya mere. Na ọ bụ na m nwere ike igwe okwu ka m gwie okwu. Ngwesị a na ọ ma na mụ na nwunye ya ada atọ too much, ịghọtago, kama na anyị na-afụ n'ụlọ ụka. Ọ sị m biko anyhow just mụ gwagodi okwu. Ọkwana ya. Wee jụba di wee sị ya, kedu ihe ọ ga-abịa ime nwunye gị wee maa gị ụla? Ọ sị ya jee ije abalị bata. Ya na-achọgodo ka ya kọwalị ya dị ya nọ na trafik ma nke nwa nke nwere ihe ya ga-anụ na ntị awụ nzụwasa. Fada abụọ nwee ka ha si wee nyọba onyinye anya onye ọkwa onyinye nwere isi na ọdụ ihe ya ga-anụ na ntị abịghị nzụwasa. Jos na-achọgharị ụzọ ya ga-eji wee tie ife ma ọ manyụla ma ọ mie ofu ihe. Ya wee na-asị na ọ bụkwala na ịpụta ụtụtụ ọkụkọ chụba gị gị gịnị gị gbawakwana ịmara na ofulu eze n'abalị na nwunye kwụọla ọtọ chenjie. Nwesị ka ekwe n'ihe na-ese na ọ sị m na ọ nwere ihe na-ese. Mgbe cheketa ihe nke a nwa mụrụ m ka ihe nke dị mmadụ wee fụ nwunye wee sị ya biko na o nwere ihe nchọ ka m na ya na-abụ kalịa. Wee gbasa ụka m wee jekwulie wee sị ya nne na nnekwe n'ihe di gị kwuru ka eze ode. O wee sị m na di ya ka fụrụ anything. Wee sị ya nne ka ekwe n'ihe ọ bụ. Sị m na mgbe fa nọ Naija na ihe this man ji wee ma dọsara mma. Ya kwugheli ọnụ ọma anya ụla. Ya jee late ọkụ onye ihe. Nwere ihe this man ejiri eme maka na ọnya nwa ji anụ n'isi. Mana kịta na ọnya nwa jizikwa anụ n'isi nke na ya ga-abọsịa ihe anwa niile o melie from A to Z. If not, ya atụ ọnya nga n'obodo. Akwa ifugo. Ndị a na-ekwu na-asị unu etizine nwunye unu ife. Ọ dọka m onwe ekwu. Ihe nje ekwuli bụ na ị ga-emesie nwaanyị ihe ọ gbaghalụ gị. Akwa ifulu ntị ife. All few ụmụ nwaanyị nwere ike ịgbaghalụ gị. Yes. Ọ bụrụ nwaanyị niile ga-agbaghalụ gị ntị ife, ị nwekwa ike ịyọsi anya biko ọkwala iche na ọgbaghalụ gị. Ọ dị na azụ ya na-eche gị na-ede gị bọsị ọ ga-abụ. Ibe alụ nwaanyị agbagwu ya okwu ọnụ dị iche bụrụ ntị nwaanyị ihe. Ngwa si ya nne mgbe di gị tisieli gị ihe ọ na yọrọ gị mgbaghalụ. Ọ sị m na ọ yọrọ ya mgbaghalụ mana oge ọbụla ya chetara etu o si etie ihe ya na-eche ihe dị ya n'isi mgbe ọ na-etie ihe afọ. Kwa ịghọtago na nwunye ka ya bụ na ọ kpọtara ya ka ọ bịa zụghalị anya adịnị ya bụrụ oru. Akwa ịghọtago na ike ya eme ọmịa belụ ti akụbịa ya na-eji emesikwasị asọrọ ihe welu igbo wee dozie na kịta na ya ga-abọsịa ihe afọ niile. Akwa ifugo. Andị mgbe di na-akwado obodo oyibo na di esi m na ọnyanwa bụ onye na-ayọ ya na-esogheli ya biko ka ha jebe obodo oyibo na ndị mmadụ apụsigokwe na ndị mmadụ obodo adọrọ mma nkewa na ya mọrọ na o nwere ihe ọzọ bụ n'uche. Na nwaanyị a na-achọ ka ọ tụọ ọnya nga n'obodo maka na ofu mbọsị na ya ma ndị nwuzi. Akwa ịghọtago. Ka njụgodo gị na-eti nwaanyị ahụ ihe ịkpọtali ya ka ịzọghalị anya. Ị na-eti ya ihe ọmami ya ka ọpapi ya ka ịbụ. Ị na-eti ya ihe maka na okwu elu gị dị solu gị bịa gị na ya na-abọ bili. Mana gị nwa na-eti ya ihe onye gwa gị na ịdị perfect. Ka ọ maka na nwaanyị aka gị na ya na-abọ bi na ọma ntị gị ihe. Ọ jọka. I tried as much as possible ịyọ the woman si abiko ya kwụsị ha na ndụ single mother na ọdụrụ izi onye ọbụla gwa gị na single mother dị izi onye afọ sigburu onwe ya na asị na onye afọ chọọ ka ịpụta bịa soli efu ihe ọ na-afụ n'imegide nwoke a ihe wee tụọ ọnya nga. Mgbe a ka ị ga-amalụ na ụfọdụ ndị fada na-eyi trauza. Ka m gwa gị onye na-akpalụ gị ihe a gị mee gịnị gị si n'aka ya pụta ka ọ hapụ ihe ọ na-eme. Akwa ịghọtago mana afụgo m nọ iwe. Ngwa ekpo dị ewe si ya na nnekwu ihe menụ di etigide mkpu si na ya chekwe na ọgbaghalụ gị si ifu gị imesi ajọ ihe maka na ọ bụrụ gị ka emelie ilofuo.
mana onye afọ ibela ajọ ihe ka na-eme gịnị ka na-elotie akwa ifugo nwesị anya ji ego gift ọ nalụ onye ọmalụ ka o si ayọbịa ka ọ yọbịa ka ọ gbaghalị ya ihe anwụ niile ya melie na Naija anya biko sikene ya gbaghalụ maka na ka m gwakwa gị nke bụ eziokwu ịkpachaghị anya nwaanyị a ma tụọ gị nga n'obodo maka ihe na-agwa gị ha ndị ọcha chọrọ dị ịma ha chọkwa ịma as long as na nwaanyị afọ mụtala gị ụmụaka ihadịla ifu nwoke ka o kpegburu n'obodo a ọsị m ensị ana na-agwa gị nke bụ eziokwu ọsị m na ya ga-eme ihe ngwali ya kenesie m na nwesị ka m wepụta ya ebe a ihe nji na-ewepụta ya ebe a bụ ị na-akwado obodo oyibo wee bụrụ na ị na-eme nwunye gị ajọ ife na Naija gbakwa mbọ fụ na ọ gbaghala gị bifo ịbịa bụ obodo oyibo maka na ihe a ndị mmadụ na-ekwe akpọta nwaanyị ọwaba anya akpọta nwaanyị ọwaba anya kịta ka mma na ọ bụrụ sọsọ anya kafa na-awa ụfọdụ bụ iwe ihe imelie na Naija ka ọ na-abọ gị ka ọ bịala obodo oyibo maka na ọ ma na nwoke na nwaanyị abịa obodo oyibo na nwaanyị amegịnị ịma ebe m na-eje ọkwa ịghọtago so gba mbọ fụ na unu dozili na ọ gbaghalụ gị truli ọ bụrụkwa mgbaghalụ nke no truli ịgbaghalụ gị if not ịbịa obodo a ọgbọcha gị ntị fe ya n'anya afọ ịghọtago ọ gwụsịkwanụ ka ọ ramụ n'ọnụ o nwere ike nwee ndị ha ga-enyela aka wee ike nwee ndị ga-afụta ya so onye oke akụkọ ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ o nwee ihe inwe ide ya na comment section